Otu ihe na-adịghị amasịtụdị m ma ncha bụ nke a. A ga-abịa ọgbakọ, ọgbakọ ọ bụ sọ ndị Igbo nọ ebe ahụ. Ndị ga-anụ ihe a ga-ekwu n'ọgbakọ ahụ bụkwa sọ ndị Igbo. Unu bi unu ewere oyibo kwuo. Let's use a formal language here. Unu asịkwa ọzọ. Informal language is not permitted here. Otu ajụjụ m chọrọ ịjụ gị bụ, akwa ọ bụghị asụsụ Igbo ka ị na-ekwu okwu ya? Ebe ọ bụ na ọgbakọ a bụ nọọ ndị Igbo jupụtara ebe ahụ, ya doo gị anya, ọ bụrụ na m nọrọ n'etiti unu, Igbo ka m ga-asụ. Ọ bụrụ na unu anaghị anabata ihe dị otu a, otu ihe m chọrọ ime ka unu mara bụ nke a: unu akpọla m, onye asịla m bịa, n'ihi maka iwu ahụ unu wepụtara, agaghị m erube isi nye ya. Ama m ihe m ji ekwu ka ọ bụla o ruo echi mmadụ asị na anyị bịara ọgbakọ anyị bịa nupụrụ anyị isi. O doro anya na agaghị m eso iwu unu ahụ, agaghị m eso ya. Uche unu dịkwa ya. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.